Nzebunachi was my lovely father, my mentor. Nzebunachi, he is my father, and he's a very loving father to me when he was alive. I will dearly miss him. He was an excellent father, husband. He was such a wonderful father to everyone around him, including my mother's relations, everyone from Uke that came to Oko Polytechnic. My father was their father. .5.
Nzebunachi, he is my father-in-law, but he's not just a father-in-law, he is a father. He accepted me as one of his daughters when I came in, and he has been treating me so. And he's a nice man. He's a jolly good fellow. Yes, he's a man that you like to stay with because, you know, I don't know, he's just a free-spirited person, you know, that makes sure that everybody around him is okay, he's feeling happy, nobody is marginalized. Nzebunachi. Yeah. I think your word already. I put up with the number. Half a kilo. One now. Oh. Nzebunachi. I don't talk on it. I don't need to be now. Say guy, you know. Can I see by him? Can you see by him? I'm going to put it on a number. Go on and you can enemy. Nebe Chobola, Ikuro Zudo.
Aro, Cletus, Spirit of the Father, Father Parish and Madam, because the Father is one of the leader Ilonzi, Okatas Munia, no Marka, Umunem do to Christy. I took Queen Nolania, I may not be it long, where there is in 9, there in a 1 working Cletus Ilonzi, Dana Dema, can you ever reach this year? Suko Chineke na reke na nisa anyị ncha anyị n'ofu ndị si gasị edetela aka wee bịa maka mmemme a wee na-ayọ ka anyị gbakọ mee mmemme a ka onye aba Chineke otuto oge anyị ncha anyị ga-ekwu n'ebe na-achị ebe anyị si ka anyị na n'udo na-enwere nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. Ụmụnne m iji kwado onwe anyị nke ọma ka eme ihe omume ndị a dị nsọ ka anyị kweta na anyị emehiela site n'ikwu uche nje anyị. Onye izutere igwe obi chara echegharị, onye nwe anyị mee ebere. Gwe bịara ịkpọ ndị ome njọ, Kristi mee ebere. Karị na ịghọtara anya ahịhịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke jikere mere anyị ebere, gbaghara
gbaghara anyị njọ anyị ga wee duru anyị na ndụ ebighị ebi. Ka anyị yọọ ahịhịa. Di nwere ma ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie. Ị kpọrọ nwa odibo gị bụ Kletus, ebe o kwenye ma tụkwasị nchekwa ya na gị, biko kpọbata ya na aṅụrị dị ebi ebi n'eluigwe. Anyị na-ayọ nke a site na di nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na nna dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. First reading, a reading from the book of Wisdom. The souls of the righteous are in the hands of God. No torment shall ever touch them. In the eyes of the unwise, they did appear to die. Their going looks like a disaster. Their leaving us like annihilation. But they are in peace. If they experience punishment as men see it, their hope was rich with immortality. Slight was their affliction, great will their blessings be. God has put them to test and proved them worthy to be with him. He has tested them like gold in a furnace and accepted them as a holocaust. When the time comes for his visitation, they will shine out as sparks run through the stubble. They shall judge nations, rule over people, and the Lord will be their king forever. Those who trust in him will understand the truth. Those who are faithful will live with him in love forever. The word of the Lord. Responsorial song. Our response is Dimwenu Buonye Chen, Onwe Ihem Gacho. Dimwenu Buonye Chen, Onwe Ihem Gacho.
A reading from the book of Apocalypse. I, John, heard a voice from heaven say to me, "Write this down. Happy are those who die in the Lord. Happy indeed," the Spirit says. Now they can rest forever after their work, since their good deeds go with them. The word of the Lord. Happy are those who die in the Lord. Now they can rest forever after their work. Onye nwanyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Luku dere. Keenụ ajị n'ume ka ọkụ unu na-enwukwa, dịkwanụ ka ndị na-eche nna ha okwu mgbe ọ ga-esi n'oriri agbamakwụkwọ lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alaghachi kụọ aka. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha mụọ anya mgbe ọ bịara. N'ezie n'ezie agwa m ọnụ, ọ ga-eke akwa n'okwu mee ka ha nọdụ n'oche nri bịa gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ maọbụ nke atọ n'isi ụtụtụ hụ ha ka ha nọ na nche, ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matarị oge elekere onye ohi ga-abịa, ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ ụlọ ya ka onye ohi gbupuo ya. Unu ga-adịkwa njikere n'ihi na
nwa nke mmadụ na-abịa n'oge unu atụghị anya. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nke a nweta mgbaghara njọ anyị. Ọsọndụ ka na-agba mmeri gị ka ga-emeri ụwa elu ụwa ga-eme oge niile ka Jesu mere anyị ebere. Anyị gbakọrọ ebe a tata maka na nna anyị Cletus bụ onye otu anyị. Ọ bụ onye kwerụnụ eme ya baptizim. Ọ na-eso nkuzi niile nke Jesu Kristi. Ọ bụ ya ka o ji wee dị mkpa na anyị niile bụ ndị otu Kristi dị ka ndị otu Kristi si nọkọ eme ya baptizim wee mee ya otu onye n'ime ụmụ Jesu Kristi. Etu a ka o si dịkwa mkpa na anyị niile ya agbakọ ọnụ ebe a tata wee kpekwa ekpere were mkpụrụ obi ha nye n'aka Chineke dị ndụ, na-arịọ Chineke onwe ụzọ ọbụla o si mee ma ụzọ ọbụla obere ife ọbụla ji ka site n'ekpere na arịrịọ ndị nsọ niile ka nwa odibo ya wee nweta aṅụrị ebe n'eluigwe. Nke abụọ, anyị niile bụ ndị otu Kristi gbakọrọ ebe ọzọ ikpelu ezinụlọ ekpere, ikpelu nwunye ekpere, ụmụ ya na ndị niile ọnwụ ya metụta n'ụzọ dị iche iche. Ikpelufe ekpere were akwụkwọ nsọ kasị efe obi. Ife Pọl dị asọ gwara anyị n'akwụkwọ nsọ tata na ndụ adịghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Okwu Pọl dị asọ gwara anyị n'akwụkwọ siri aka, a gwara anyị ọ bụrụ na nne gị ma nna gị nwụọ baa akwa, onye ibechasị akwa ebe na-akwa ka onye onwe na okwukwe. Ibe akwa kwanyelu nne gị ma nna gị ugwu, mee gịnị? Ificha anya gị. Pọl dị asọ gwa anyị n'akwụkwọ nsọ si anyị ebe na-akwa dị ka ndị nwere okwukwe maka ndụ abụla ofu ka ọ na-efu, kama na mgbanwe ka a na-agbanwe gịnị ndụ. Ka anyị ghara ime ka ndị enwere okwukwe ndị chere na mmadụ nwụrụ anụ onye ahụ emego gịnị nke emego gịnị agago. Mba, nkụzi ụka, nkụzi ndị otu Kristi bụ na ndụ na-eme mgbanwe. And mgbe ndụ nke anụnwa gafere, anyị abanye n'ebe nke mere gịnị ka mma, ebe ọya, ndọkasị na
ndị ọchịchị nchigbu anamelọ gịnị anadịlọ. Ọ bụrụ sọnsọ ebe udo na aṅụrị na agamnihu mere gịnị dị. Nke ịtọ bụ ka anyị chetara onwe anyị niile n'ụwa anụnwa anyị nọ na ya abụrụba anyị. Anyị na-ebi ndụ anyị na-ebi dị ka a gụrụ anyị n'ozi ọma ka anyị dị njikere maka na onwere onye nwe oge ma ọ bụ mgbe nwa nke mmadụ ya eme gịnị na-abịakwute. Anyị na-ebi ndụ anyị ka anyị na-ebi ka ndị nwere okwukwe n'ụwa anyị tata. Anyị na-ebizi ndụ ka ya sị na-enwere Chineke. Anyị na-ebi ndụ ka ya sị na-enwere Chineke. Mmadụ na nwanne ya emekọ ife ọma gịnị ọhọrịa ya. Gị na mmadụ mekọ biznes nke onye awa ahọrịa gị ka foju akpa ọya bifere eme gịnị na-ewuzi oke anya. Ife niile a dị n'etiti anyị maka na anyị amara ebe anyị na-eje. Katikizim gwara anyị kedu ife kpatara Chukwu ji kee anyị. Anyị aza na Chukwu kele anyị ka anyị malịa ya bụ ife izi, ka anyị fee ya n'anya, ka anyị fee ya n'ụwa, ka anyị wee binyere na-aṅụrị ebe n'ụwa ọzọ. Ọ bụrụ na anyị gụọ akwụkwọ mbụ na nke abụọ John dere, o kwuru sị na onye ọbụla ya na nwanne ya dị n'ilo na onye nwe amalụ Chineke. You don't know God. Ka ị ga-esi bịa na 1 John chapter 4 verse 20, okwu ebe ahụ sị kedu ka ị ga-esi kwu na Chineke nke anụnwa ịnada afụ anya na ịfụ ya n'anya mana nwanne gị n'oge okirikiri na ime gịnị na ịkpọ ya asị. Akwụkwọ nsọ ekwuo sị na onye asị ka ị bụ. Ije na John chapter 8 ọ sị na ekwensu bụ nna ndị asị niile. Ekwensu bụ nna ndị asị niile. John ekwu ọzọ sị na onye ọbụla nke na-ebi n'ilo n'elu ụwa anyị nọ n'ụwa epeka. Afọ ole ka anyị ebi n'ụwa anaba? N'elu ntonto obodo anyị nọ ya, negoro obere afọ ebe ị nọ ya, negoro obere skuul ebe ị nọ ya agba mbọ. Ndụ ị nwere one ka ọ dị. Ị ga-eji wee dị nkenke ndụ ị nwere na-ekwolu bie ya n'anya ukwu, bie ya na mgbakasị alụ na ife ndị ọzọ dị njọ dị na gịnị dị iche iche. Akwụkwọ nsọ agwa anyị sị na onye ọbụla bụ onye kpọrọ nwanne ya asị na onye anwa na-ebi n'ọchịchịrị. Onye a na-ebi n'ọchịchịrị. Ọ ife Jọn ndị asọ gbara anyị n'akwụkwọ nsọ 1 John. Onye a na-ebi n'ọchịchịrị. And ị gaa n'akwụkwọ nsọ John chapter 8 verse 12, Jesu onwe ya sị I am the light of the world. Whoever follows me will never walk in darkness. That person will have the light of life. Ọ bụrụ na isobe ya bụ Jesu na onwere mmekata ka ị gaa n'ọchịchịrị. Ọ bụ na ịnọrọ Jesu anya, onye akpọrọ anyị oku si anyị na ịkpata o ji wee ka anyị bụ ka anyị mara ya, ka anyị fụ ya n'anya. Na ọ bụrụ na efu ya bụ Chineke n'anya na onwere mmekata ka ị na-ebi ndụ ịkpọ asị ya bụ ndụ ọchịchịrị. Ije na Luke chapter 7 ịgụọ ya ọfụma 3 and 4, ọ sị na ọ bụ na nwanne gị mejọọ gị yọọ gị mgbaghalụ, ọ gaghị osi gị mee gịnị barịa mba. Ịbasịarịa mba gbaghara ọ gaa n'ilu ọzọ kwuo sị na ọ bụrụ na nwanne gị mejọọ gị ugboro 7 n'ụbọchị na iwu ji gị na ị ga-eme gịnị na ị ga-agbaghara ya. Dị ebe a Jesu na-agba anyị na kọndishọn ihe ji bụ onye otu Kristi abụrụ na ị ga-eme ka o si masị gị. Jesu kwuru sị ọ bụrụ na ị fụrụ m n'anya debe iwu m. Site n'idebe iwu m, site n'ime ife ndị m na-akụziri ụlọ ka ndị mmadụ ga-eji wee marụ na ụlọ bụ ndị na-eme gịnị na-eso ụzọ m. Verse 4 of Luke chapter 7 okwuo sị site n'ime etu a unu ga-abụ ụmụ nna unu nke nọ n'eluigwe. Ọ ya bụ ibi ndụ nke ifo. Enebe eme gịnị aghara. Jesu mere anyị ebere. Onye dịsi ike n'ezi omume, ịmalụ Chukwu, ifie n'anya, ifie n'ụwa. Efem Chukwu abụrụ na-egbugbere ọnụ. Ndị ụka nwe mgbe anọ n'ụlọ ụka na-ekwe n'otu Chukwu, ekwe m n'otu Chukwu. Akọ na ofu onye ala nọ n'ọnụ ụlọ ụka na-agụrụfa na-egbugbere ọnụ, ekwe m n'otu. Na-egbugbere ọnụ.
mgbe ụfọdụ anyị aga n'ilu ịkọnvat ndị anaghị eje ụka ụdị mba Jesu bụ alụ ndị Juu faya agafe mmiri na-asa agụ na-asa ka fa kpọbata mmadụ n'okpukpe Chineke. Mgbe faya kpọbata onye ahụ n'okpukpe Chineke feme onye ahụ akawanye njọ karịa ka ọ dị na mbụ. Amen. Ọ nwe ofu nwaanyị anaghị eje ụka, ndị mmadụ wee gwagide ya okwu, dọgide nwaanyị a dọgide si ya ka ọ bịa ụka. Nwaanyị a wee nọkọta nwande wee sị nnọọ ka nsogbu ndị a mee gịnị jee ụka. Mgbe nwaanyị soro ndị a bịa ụka, fada ewelu mgbọsị a n'ogwe ekwugide okwuchukwu ife a na-atọ nwaanyị a. Fada ekwuchasị okwuchukwu niile a, nwaanyị ewere aṅụrị wee na-ana. Mmadụ abụọ nwa na-enye nsogbu ka o jebe ụka. Nwaanyị afụfana bịa ife na-akọ ọnụ ka a gbasara ụka n'ụzọ. Nwaanyị ebepụta ma sị ha, ọ pụtara na ife niile afada kwuru n'ụlọ ụka taa na ụlọ anụrụ ya. Fa atụgharịa gwa nwaanyị sị ya, fada na-ekwu ya ka eme ya eme. Amen. Ma fada na-ekwu ya ka eme gịnị ka eme ya eme. Ajụjụ abụrụ, kedu ife kpata iji jee dọta nwaanyị n'olu onwe ya si anya bịa bụrụ onye otu ụnụ, ndị otu Kristi, ndị na-eme uche Chineke, ndị na-efe Chineke n'ime mmụọ na eziokwu. Ịdọbatazie onye anwa, onye enwere ekworo n'ime ikụzieri ekworo, onye enwere anaghị enwe anya ukwu ikụzieri anya ukwu, ime ya ọkawanye njọ ka ọ mee gịnị ka ọ dị na mbụ. Ịgbalụ dị nwere anyị Jesu Kristi akaebe. Anyị ga-eji ndụ anyị, ume anyị, ike anyị niile na nkenke ndụ anụmanụ anyị nwere n'ụwa wee gbalụ Chineke akaebe, maka na ife kachasị mkpa n'ụwa bụ mgbe anyị bisi ndụ n'ụwa ka anyị binye elu Chineke ebe n'eluigwe. Nyanwa bụ nke kachasị mkpa. Ife ndị ọzọ niile nwere ife nwee isi. Ife ndị ọzọ na-ebu ife na-enyere ife aka. Ịkpatara ego, ịdara ogbenye, ịmalụ mma, ịmara akwụkwọ, ịmara akwụkwọ, imere ife ndị a niile nwere isi. Ife kachasị mkpa bụ na ibisie ndụ gị n'ụwa ka ị were anya gị na-aba wee fụ Chineke gị n'ilu na elu. Ya bụ nna anyị bụ Kletus nọ n'etiti anyị tata na-adụ anyị ndụmọdụ ije n'akwụkwọ nsọ. N'akwụkwọ sịrị ka ọ si nọ n'ebe a na-eru uru etu a ka a na-afụ ndị nwere uche, mana ije ebe a na-aṅụ mmanya na-ebu mmadụ onye a na-ada ya dị n'ebe a na-afụ ndị enwere uche, mana ebe a na-afụ ndị nwere uche bụ ebe a na-eru uru dị mee gịnị dị etu a. Maka na udebe dị etu a ka anyị na-amụta ka esi ebi ndụ ịfụnanya. Philippians chapter 2, go from verse 2, ọ sị anyị nwee n'ofu obi, nwee n'ofu mmụọ, na-afụrịta n'ogene onwe unu n'anya. Verse 3 ọ sị, do not do anything from a selfish desire or from a cheap desire to boast, but be humble towards one another, never thinking that you are better than others. Again, verse 4 sị, look for each other's interest, not just for your own. Ịbịaza na verse 5, ọgbaba anyị maka Jesu Kristi ka o si wee bi ndụ ya bịa taa afụfụ nwụọ maka anyị. Ephesians chapter 4 from verse 29 ọ sị anyị, no more shouting, no more quarreling. Okwu niile na-esi anyị n'ọnụ apụta anyị abụzi n'ịba mba, isi okwu na ịkpọ iyi, kama ka okwu na-esi anyị n'ọnụ pụta bụrụ okwu ya na-ebunite ezinụlọ anyị. Ya ma eji wee kpọọ Jesu Kristi the Prince of Peace. Prince of Peace. Ọ sị, blessed are the peacemakers, for they shall be called the sons and daughters of God. If you're a peacemaker, omelogi dịrị weak, people will call you a weakling. Mana n'ime obi gị ịmara ife ị na-eme. Ya bụ nna anyị na-agwa anyị taa ka anyị chọba udo. Chọọ udo ka ị nwee ike ibinye elu udo ebe n'eluigwe. Bie ndụ gị n'ịfụnanya ka ị nwee ike ibinye n'ịfụnanya ebe n'eluigwe. Bie ndụ gị na-aṅụrị nke si na Chineke, dịka St. Augustine gwara anyị, that you should enjoy your life but do not sin. Bie ndụ gị ọfụma ka ị nwee ike inwe aṅụrị ọfụma n'oge ikpeazụ. Anyị na ya Chineke pụrụ ife ime ka o gozie anyị niile bịa tata ịkwanyelụ nna anyị ugwu, ka o gozie ezinụlọ a
gozie onwe ya gozie ụmụ ya nyefee obi siri ike nke fa ga-eji wee nabata ọnọdụ anọ ya kịta ma gbaa mbọ ime ka ife dịrị mkpụrụ obi fa mma na aga n'iru nke ezinụlọ ha gozizie anyị niile bụ ndị gbakọrọ ebe a taata iso ekpere fe ekpere ka Chineke nọnyere anyị mee ka ịdị mma ya dịrị n'obi anyị oge niile site na Kristi Onyenwe anyị. Udo dịrị unu. Nna anyị na nwanne anyị nwoke bụ Cletus Ilonzi bụ oketa oke na ihe mbilite n'ọnwụ Kristi debata na ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa ka ha bịakwere n'ozi ọma nke nzọpụta ebe gbanwee ndụ ha ya nwe okwukwe na Kristi onye bụ ụzọ eziokwu na ndụ. Maka ndị na-ata ahụ na mmadụ nwụrụ anwụ ha ka afọ ọma nke ndị otu Kristi bịa gbaa ha ume ga-ebenatara ha nchekasị. Maka ndị niile gbakọbara ebe a ikele nna anyị na nwanne anyị nwoke bụ Cletus Ilonzi ekpere ka anyị na-echeta oge niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-aza azịza maka echiche anyị gaa, okwu ọnụ anyị gaa na omume anyị gaa. Cletus na-ahụ ya nyazi anyị ihe na mgbagharụ nke njọ n'oge niile nke ndụ anyị na-arịọ gị nke a site na Kristi Onyenwe anyị. Well,
dị nsọ eze dị nwere mbere isi nke a dị nsọ ọbụla. Ya mere anyị na-ayọ ka ido onye ndị a nsọ si lekwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye mgbe o kwechara ka edu ya n'ahụ ọnwụ were acha ka ọ na-enye ekele na nwa ya nye ndị ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-edoro nye maka unu. Tụọkụ si mee Brother o buru iko nsọ ka ọ na-enye ekele bụrụ ndị ụmụazụ ya na-asị, naranụ nke a ma ọ na ọnụ niile, nke a bụ iko nsọ nke ọbara m, ka ọgba ndụ ọrụ ga-ebi a ga-agba ya n'ihi ụna n'ihi mere ime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke a na ncheta nke m. Your blessed resurrection we proclaim. Your coming glory we await. Amen. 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 Jinwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ewunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Na-enye gị ekele niile ịgụnye na ndị tosiri ekwu na ego na-efe gị. Anyị jụrụ ma na-arịọ ka anyị bụ nne eketa oke na anụ ọbara Kristi bụrụ na a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere cheta nzukọ gị gbasara ụwa niile mee ka ọ zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na Bishọp anyị Berin na ndị echiri echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji cheta nwa odibo gị Cletus, onye isi n'ụwa nke akpọwa ka ọ bịakwute gị, ebe ejikọta ya na nwa gị na oyiyi ọnwụ ya mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebe kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imere anyị niile ebere, ka anyị soro gị eji Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa ka ụwa, keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Risume cum isueti nipsum, estibideo Patrum omnipotenti, unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Amen, amen. Amen, amen. Blessings and glory is on thanksgiving and honor, power and might belong to our Lord forever and ever. Utaniani na yogi osebroa na jienine were ebere nyudo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbara nsogbu niile, were nchekwa dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi.
Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwa ya na njọ anyị ga-aka ma n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ n'aha chi ebi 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 ebi. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'unu ekele udo. Nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha dị ngọzi n'afọ n'ụdị nke nwa atụrụ Chineke dị nwenụ etosu nke ịdapụ n'ụlọ nakwa ọsọ okwu agwagwa. Na dị asọ nne nke ndị ya nata oli pụtara omume nke ime ebere. Achọrọ ka ndị Lord ala wee kene anyị niile. Anyị bugoro ụzọ ekele Chineke maka ụbọchị tata. Ka otuto dị Chineke ebebe n'aha Jizọs. Anyị na-anabata ma na-ekele ndị fada, ndị isi ebe dị iche iche wee bịa iso na kemas anyị ji ara nwanne anyị tinye n'aka Chukwu. Ndị fada na na-ekele ụnụ. Ka dị ifu na-agba ndị fada n'ụzọ pụrụ iche. Anyị na-ekele Fada Prof Chiebuka, onye nke nọ n'isi ebe n'ụbọchị taa. Fada, you are highly welcome. Anyị na-ekele Fada Paul Esieme. Fada bụ son of the soil. Ọ gbakwa nya not yesterday. Okay, the day before yesterday. Can I Not the ever yesterday. God bless you. Thank you, Father Paul. I make a Father Aloy Chuku. Father, you are welcome. Thank you. Father Osuagu Fidelis. Okigwe. Wow. Father, you are welcome. All the way from Okigwe. Father Dalo. Very good. Prof. Vicar General. The Gloria Diocese. Prof. Dalo. Thank you. Father Patrick Okigbo. Father Bonichai. Father, welcome. Father Chi Obase Abakaliki Diocese. Father, this one is Abakaliki weather this morning. Wonderful. Father Daniel Ukoli, Abakaliki Diocese. Father Christian Oji, Abakaliki Diocese. Father Geoffrey Obasio here, Abakaliki Diocese. Na anda the brave word. I call the Father Bicon. It was your papa is here. Liberal Mass. With a fire for 5:30. Status. Obunku. Oh, Father Babak Marine or PJS. PJP. Okay. Dalugo. Father Francis, okay.
Father Frank, daalụ na ndị fada daalụ nụ. Onye unu bịakwa bụ a good man. Ife o gosiri bụ na ọbụrụ ọzọ so ọ dị active here. O nwere ndị na-adị active ebe Fabi. Fada dị active n'ụlọ, mana nye nwa dị active everywhere. So we are very happy na ụnụ ebe a. O gosiri na his effort na mmadụ fụ ya. And because na mmadụ fụ ya Chineke was here n'aha Jesus. Oh, a very big consolation to the family. Madam, if you go in and wine to thank God. After Kaikenes in the Fanakin and the choir. The choir they go, but they couldn't get state. Ndị nke a bụ ejọkwa ndị egwu onye chọfụ okwu ịma na ọchụgo m okwu because na ndị nke a bụ every day so onye ọbụla chọfụ okwu achụgo m okwu fa kwesịrị by right fa kwesịrị join onye kwesịrị inyefe oche ebe a ọnụ nyefe oche oge mụrụ ụnụ karịa ime bụ oge nọ na-asị fakunie karịa imechi m asaa ma ọ bụla nke anwame because I'm very, very appreciative of your coming. We don't take anything for granted. God bless you. Onye cameraman, daalụ gị na ndị otu gị. Everybody here, daalụ nụ. Sọsọ ndị nye anyị nsogbu bụ ndị na-esi nri. Mana ka ịmụ alụfụ na famara ife na-eme. So, God bless you. N'afọ Nze family, anyị chọrọ ka anyị kene anyị ji obi aṅụrị na obi isi ike n'agbanyeghị na anyị nọ n'iru uju mana the kind of solidarity anyị fụrụ ebe a anyị ji afọ ojuju na ọṅụ wee na-ekene a na mbụ n'ebe ndị fada anyị nọ anyị sị na anyị ga-ekene unu n'ụdị pụrụ iche na Chineke ga-ekene unu nke kanụ onye na-ene anya n'obi anyị mere appreciate your sacrifices wee na-asị unu na Chineke ka na-abụ unu ume na-aga n'iru anyị were otu aka na-ekene mmadụ niile ndị dị iche iche ma ndị kwaya ma ụmụada ma ndị ogo ma ndị si ebe niile dị iche iche ma ndị nna ochie ma ndị nwadị ya na ndị niile bịanụ wee nọnyere anyị n'ụbọchị taa anyị ọ dị anyị ka anyị si anazi n'ana mana ama m na obere oge ma onye ọbụla ga-ebinikwa jebekwa machighakwa pepa dị iche iche anyị si unu n'ụlọ Emeka ma Chineke anyị ga-agọzi unu mgbe unu ga-ana oge eduru ọnụkwụ unu n'udo na ọṅụ n'afọ Jizọs. Father Stanislaus Onwuka, I didn't recognize you. And then Miss Webetelaka Okigwe, you're welcome. God bless you. I know you're the Father Aloy Amanchukwu, Godwa in Ebele. Site n'okwukwe anyị na Kristi, anyị ji nsọpụrụ na-ebute ahụ nwanne anyị ile ahụ ya na-adịghị ike nke mmadụ. N'ihi ya ka anyị jiri n'umeala rịọ Chineke onye na-enye ihe niile ndụ ka o kulite ahụ nwanne anyị abụ Cletus n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwenụ gara aga ka o gosi ebere na ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye ejiri ọnwụ gbapụta, onye akwụgoro ụgwọ oji, onye mee ka ya na nna dịkwa na mma, na onye bụkwa n'ubu aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile.
n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị bụ Cletus. O were anyị anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekele gị n'ihi ihe ọma niile nke iji gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere biko were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị. Onye nwe anyị kpọghere nwa odibo gị Cletus n'ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị Cletus ga-esi nọnyere gị oge niile site na Kristi onye nwe anyị. Cletus. Onye nwe anyị Jesu Kristi ịnọ n'ime imi mkpụrụ ụbọchị abụọ ma o si otu a dozie n'ikiri ha hapụ ya mere nke ha dị n'ime ikiri nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Cletus nwee ike ịnọ n'ime azụ eze na ndokwa ka ọ nọ nna ya ruo mgbe ezi na-enweghị ndị onwe gị egbugba ndụ ike na ọnwụ na ndụ mee ka ọ were ọkụ mkpụrụ gị nwunye gị ga-eji n'eluigwe. Anyị rịọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị mere ebere gosie mere ebere onye nwe anyị mere ebere. Onye ọbụla nke kwere na m ọ bụrụgodị na asị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ na-ekwe na m agaghị anwụ ma ọlị. Inwenụ ịgbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarus. Kasie anyị obi ma nyechaa anyị anya mmiri. Anyị arịọ gị biko dị nwenụ anyị. Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwanne anyị bụ Cletus. Nke mbụ
nwaodibo gị nwara oke ya ime ihe bụ uche gị. Ekwekwala ka ọ daba n'ahụ nke dịrị njọ mmehie ya. Nke abụọ, mgbe nwaodibo gị bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọtara ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị. Okay, what I have to tell my mom is that this is the price everybody have to pay because we are like tenants in the world. So I'll just tell her, I'll be consoling her, and I'll tell her that everybody have to go there, even me, even her. It depends on when your time is up. That's when you go there. So you have to endure. I know it's very painful. There was somebody I was staying with for almost 40 years or thereabout, just died. You will not see him again. So you have to console yourself so that you will live long too. It is a big task because this is such a very big vacuum. I hope and I pray that by God's grace we are able to get together and help her through this process. I know it's these are very tough times for her, and what we do is check on her all the time, keep an eye on her health, make sure she's perfect, she's sleeping well, she's eating well, and just help her get over, just keep her company and help her get over this whole thing. It's difficult to get over. She may never get over it, but she will be fine. She will cope.
At the end of the war, he relocated to his uncle's house at Umuahia. Because of his intelligence, he was admitted into Federal Government College, Umuahia. Ogbuefi Nzebunachi wished to study law at higher institution, but gained admission into University of Nigeria, Nsukka, UNN, to study history and archaeology under the Faculty of Arts in the year 1975 through scholarship. After that, he served his father's land by doing his compulsory National Youth Service at Uba Gongola at the Northern State. He did his primary assignment as a teacher at Umudioka Girls Secondary School. Ogbuefi Nzebunachi, through the help of late Mr. Eugene Anonefo, got employed at Anambra State Polytechnic, Anampoli, now Federal Polytechnic Oko, Anambra State, as an administrative officer. Due to his hard work, Nzebunachi got promotion rapidly based on civil service rules and rose up to deputy registrar. Married life. Ogbuefi Nzebunachi got married to his lovely wife, Mrs. Felicia Ilonze, the noble woman. They both lived happily till death, and the marriage was blessed with elegant children and grandchildren. It is quite unfortunate that you left your children and grandchildren like this. Till what year should we continue to answer where Grandpa is? This is indeed a trying moment. He left a vacuum that can be filled by no one. Only God is and will continue to be our consolation. Appointment and employers. Master 2 Anambra Education Board, Administrative Officer 1, Designated Assistant Registrar, Senior Assistant Registrar, Principal Assistant Registrar, Deputy Registrar, Acting Registrar. Job experiences: Head of Department Personnel, Head of Department Admissions, Head of Department Public Relations, Head of Department CWES, Head of Department Academic Affairs, Head of Department Council Matters, Head of Department Student Affairs, Head of Department Exams and Records, Head of Department Personnel, Head of Department Central Registry. Ogbuefi Nzebunachi served as Secretary, Senior Staff Disciplinary Committee, Secretary, Staff Audit, Secretary, Staff Primary and Secondary School Committee, Recorder Academic Board, Recorder Council Meetings, Secretary, Governing Council and its Committee, Secretary, Academic Board, Extracurricular Activities, Secretary, General Organiru Age Grade UK, 1985. Assistant Secretary, UK Development Union, UDU, 1992. Financial Secretary, Caretaker Committee. Member, Constitution Committee. Immediate past Chairman, CMO, till death. Ogbuefi Nzebunachi, as fondly called by staff of Federal Polytechnic Oko, retired from Federal Polytechnic Oko, Anambra State, on 14th of October 2018, but was never tired because he was always seen within the school premises till his death. Daddy, you fought a good fight of faith. Your strong nature, footprints, and kind-heartedness was worthy of emulation, and you will forever remain evergreen in our lives. God cannot be questioned. Daddy was survived by wife, children, grandchildren, son-in-law, daughter-in-law, sisters, friends, and other relations. Adieu, the iconic legend. Adieu, Daddy. Adieu, Grandpa. Adieu, Cletus. Adieu, the man worthy of emulation. Adieu, Ogbuefi Nzebunachi. Adieu, the peacemaker. Adieu, Iwe. Rest in the bosom of the Lord till we meet to part no more.
n'ọgbọ zone 2 and zone 5 fa na-akwanyere ugwu ikpeazụ alụ n'udo anabago n'ebe o siri bịa n'ụwa Chukwu nara mmụọ ya anabago n'ebe o siri bịa nara mmụọ ya debe I rejoiced when I heard them say, "Let us go to God's house." And now our feet are standing within your gates, oh Jerusalem. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. I rejoice when I hear them say, "Let us go to God's house." And now our feet are standing within your gates, O Jerusalem. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. Jerusalem is beautiful.
We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. For Israel's law it is, yeah, to praise the lost man. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. For the peace of Jerusalem pray, peace be to your home. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. For love of my brethren and friends, I say peace upon you. We shall go up into God's house with sound of joy. We shall go into the house of the Lord. We shall go up into God's house with sound of joy. Pumbata New Women Association, Akatolumba North and South. I see no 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 polite. I see no no rinde. Ebe ọbụla nọ na ohere ọma dịkwala gị bataba mana egwu na-egwu ebata maka ịbanyela ndị ụka aja na ndị ibebido na apụta ihe. Lady Women Association Agụata Olumba branch ya ndị nọ na Agụata na ndị nọ n'Ogu wee dịrị gaba. Anyị na nwunye Ilonzo nọ na association a bishọt o so na ndị bidoro ọga anyị Ilonzo kụzie ọga anyị ya bụ so all ya ka anyị ji bata anyị si ọkụ ndebe anyị ha si ọzọ emezi ha si nna ịbụ na nwa anyị right from that ha si Ilonzo si anọ anyị ọ bata ha na skuul o si anọ anyị ọ fụrụ anago any of us nke a bụ ihe anyị pụtara anyị ji enye akwamozu ndị onye otu anyị ya na mmanya. First of all, I hear you know I have been bad in this. But that's what I'm going ọ bụrụ na ịkwụghị ụgwọ ndị ụka gbasara aka anyị tupu ihe akwụ ya so ọ bụrụ na ị kwụrụ na-abịa kwụọ ya na ndị ana nwunye Ilonzo sọkwara ọrụ oyibo wee retire. Ihe eji mara anyị bụ senior citizens, the retired civil servants
in Oko. We organize ourselves. When wine, wine, people they wine. They go to wherever no was a tap. One night wine. I wear jam. It's here. Canoe. I'm here, Maria. Buying in the car. Yeah, behind you. Hello. Alright, that was a very wonderful sound check from Megastar International Bank of Africa, all the way from Every time we walk, and then now my neck, and I got my ass in that. I'm going to
Praise the Lord. Hallelujah. Same praises. I like choir, since Cecilia choir of our mother of spiritual health chaplaincy, Abakaliki. Valentine Ilonzi. Now I take on a church. So I will be and as our member, I believe that this little group as our way of I have some Wednesday. Thank you very much. Very good.
nwayọ ọ bụ ezinụlọ ugwu ọgbọ anyị aka ezuzubiri n'okwu ịkwanye jidere ya aka ma mụ na ya nọ na ka ọgwụ ahụ atọ ka mụ ya maara taa anyị gazi ya na aga ọma aja agadịrị anyị mma onye kwesịrị ịmaba ebe a Chineke n'ọgba na Facebook ọ hapụrụ na
ihe anyị na-epụtọrịta mgbe anyị dị ndụ mgbe ọ dị ndụ bụ atọ egoro otu a ihe ahụ na-atọrịta anyị ya na mmanya ndị ọzọ zi abụghị egoro ụzọ mmanya ndị ọzọ o nwere mmanya ndị sosi ya anyị na-atụ ndụ abụ otu dịrị Jesu as a question wait to problem now. My boss. The governor of I can know. I am one who got it. And no, Ogbuefi akọ̀wé afọ̀nà ní òkè. Àyìn náà sọ́nà náà nínú ọ̀dọ́ ẹ̀sìn náà bá tó kú. Alhaji ẹ̀ náà ti lé bi. Alhaji àyàbọ̀bọ̀. Àyàbọ̀bọ̀. Ẹgbẹ́ fi ẹgbẹ́ la ikú ẹ̀ náà Alhaji. Ọ̀bí àwọn ẹ̀ transfer. Ọ̀pọ̀lọpọ̀ ìwọ àlùbẹ́ mọ̀kànlá ohun ọgbà ayé wọ́n ní àyẹ̀wò àyíká ká yìí rẹ̀ bá ní ẹ̀ ṣe àwọn òṣìṣẹ́ àyè ṣẹ́bẹ̀ ní ẹ̀ ń bó ṣì bá and then ọ̀nà ẹ̀ bá àkẹ́dà àwọn ìta ayé kájú ònà ìlú bàbí bẹ́ẹ̀ bẹ́ẹ̀ ayé nù ṣé ń nàbí ike ìdí ìdíke lẹ́yìn lọ́wọ́. Nna ya ikele unu anyị ma na ọ dịrị isi nnukwu wee bụ ya ntala ọgbanyegwu mmiri niile a wee rụwa ahụ ụlọ ụka wete akpata mkpu ududo unu si anyị ndo anyị si ka ebe ọbụla si wete ya na obodo ga-akwụghachi unu mmanya bụrụ mmanya n'aha Jizọs daalụnụ daalụnụ daalụnụ. Family, right away from one Zouk. The family. Can everybody go? Continue on the road to that all your family, home and abroad. Nzebunachi London.
maka mụ na-akwụ ụgwọ ibu igwe maka ọ bụrụ ife ụtọ na nwanne na nwanne so ọnwụ ya mụtara iri nne anyị wekọta ka anyị onwe anyị niile gịnị ndo maka na anyị chaka o merụ anyị were na Chineke nna ka ọ dabata mkpụrụ obi na ndokwa mana ọ ịkpọtielụ ezinụlọ n'ụlọ bụ wee na-akpọ were ngozi nke ogologo ndụ na rizikọ wee dọka mana ebe ọ bụrụ isi n'afọ Kraịst nzọpụta anyị All the classmates in Chidu I want one day CSS Community Secondary School Oko. I am one night woke up. I said, everyone night they go to. I have a part of the place. I basically got some blow. Diana school was seminar. I got. No, I can't just cut down the Night, weekend. Migo, oh, I buy you. My father died here, my mother died today. God bless you. Kelolo. Only go to Gebo. Just you. No guy, I have one here. Come on, wait for the man. You know, those guys.
Anyị kelekwa unu ndị ọga anyị maka na anyị mana ya bụ ibe adịghị izi anyị bụ ọgbụrị anyị wee maa na ọchịchị Tinubu a asịkwa anyị kwuo ya sị na ya atụbaghị anya maka osi na dị ka enye nwata ibe karịa ọzọ ya na-eke enye onye mana ka osi na dị anyị kene unu anyị si na obigo ga-abụ unu mbe anyị fụkwa ma stout ma ibe niile unu ji bịa n'ebe ọ bụ na nsi wepụta ya obigo ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs onye ọbụla hapụ ibe mmetụ aka ya biko ọsị asị na ọ na-ego o nwere ike onwe onye ọ na-akpa na ahụ isi ike asị ahụ aka isi ike onye asị ka ejidegoro ego ahụ na-esighị ike na-aga bikọsị mana ihe Chukwu ya emezu onye mara ike na-akpọ onye ọbụla obigo ga-emezu uru n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ukakwenu, ukakwenu, ukakwezuenu, nzekwenu, nzekwenu, nzekwezuenu. Aiko umobala neke vabia kaizi evozi. Wala ndena kwozu va ilo bia kaizi evozi. Ina kudu kwenu. I know me. Look at you. What kind of island in now when we go now we know Cambodia. You guys, the I do what you do. Man, I'm about to know for that. You guys, whether now we go to. Exactly. I will Catholic now. If you I'm not enough. You do that. What the love I got to yeah, yeah. Hello, Maka. Who is the baby? Ogo no kulaga pina pa nyen nang wala pa. Que bueno, que bueno, que bueno. Nza bueno, nza bueno, nza bueno. Ekene ka anyị na-ekene ụlọ anwaka dị emenụ o dere gịnị ọnwa onye ojoto abata didana ụmụ oji n'ebe a ya bịa ka ọ hara okebe
India. I don't know, no one you. And we complete small bottle, do not get it. Well, complete. So we look at small bottle now. What do you have now? I didn't know what I mean. I didn't know. Nata, ala konyende. Ebo ka kwata be ka ine ebido. O ene atoka kwata poye. Konya obuna nrogo ebe a, uka konya. Konya obuna meru mpoto na weri necessary one. Uka konya. Konya obuna jeru tuyo. Whatever, okay, Yabuvi, you don't feel. You don't know how we could walk. Do what I have on you. I don't have what you want. Whatever, no, no, what will you do? No, no, you know, who they will. You can have all you. Bona biara ugwo ebe a na-akwụ onye ka o megide enwere ọtọ were ije ruo ya wanya bụ ụgwọ nke kpọkọ onye ahụ akpọ ebe onye ahụ jedebe ebe onye ahụ rụrụ owe wee biri ya na ebiro egide ukwu agbatịrị ugwu My DJ, Machiego. That's all. Batawano. Why, again, if I wait, Kafame Telegon, you know? Why, no, me wait. Ladies and gentlemen, Kaina pasando Agudo
Igenalo Kejisi. Igenalo Chano. Oruku Walapado. And I'm also family right from Oruku. Amen. The Computer Combiru Koreko Amada. Amada. Okonoma Malo Rukopuma. And I'm also family right from Amada. Oruku village. I don't know. Kenapa bawa jago tu? Lugu madu. Cina lugu. Apa saja? Lono. Ada apa family? Maju tu. Yes, I don't all right, Daddy. Oh, when they don't tell you, you check. You go find a more season. Amen. Thank you very much. Ogbuefi nwata mgbakọ onye ọma ojiege mọkọ Nzebunachi namba ni woputeko kwanga Chiwata kwako ine elizie gike akwa mono na ndo ruku mwana kubata aina mwana kwa bata bado wewe yako
Ogbuefi akudo ọmọ ife mpe ọmọ náà wo ife mpe wàhálà ló. Ogbuefi akudo ọgọnya. Akudo ọmọ náà wo iye mpe wàhálà ló ti àná tó. Ogbuefi akudo. Akudo ọ dịkwa ka mma bịa wájú ọrụ ukwu o. Amakwa na ndị ọrụ ukwu na-eme nwanne. Efozi amagbanwe akụkọ n'ọgụ n'ọrụ chi nwatakwa akụ mmeso ịna chi nwatakwa akụ eso gị ana ka ejewezi ọrụ Kanchina dalam na oge gwa ma fado awo no woro ke we we fan na so dolo fudia fesso oh if I say I we su okay we su ko nwa hello igwe malummo onye su mo malummo ene kwendo kai ke go Gogo. Toca lá nego. Gogo. Nanti tu dah ada di rumah masih ada itu juga dah buat tu. Ayah ayah memang dah ini, ayah bimbang ini. Nanti tu mungkin mahu tu tu, orang itu berada mana? Mana dua macam tu dah bawa, ada orang mahu dia bimbang dia. Ayah tu juga dah buat tu rumah tu rumah jelah hati zon. Ayah nak balik gua ke motor, ayah nak kena habis. Ayah bawa urus apa? Ayah bawa tak? Ibu apa yang nak hati zon saya sih bawa. The presence of another money barrister, Sylvester Eze. The honorable barrister. Wanya na eliega. Nano wanya na eliega carry am okay. Even as what a man can do, a woman can do better. And even over all the women. Wanya na eliega wanya basili get to go moto daddy bi anu kan kene. Ndio kiri no no. Ay, awa chapo kwa no mwagene kape. Lene luko mwani neli segi ke ataluko wanye. Lolo, ego ke rikwene. Ataluko wanye. Ay, nani luko dani. Ay,
Daddy gave it to me. Let's see another. Ogalanya. Ego be rigete. Ogo. Ego legorite. Okay, and you go to Mama Corner. Hey, I know a lot of them is taking. You go to Mama Lumor. I said, oh, boy. Enggak nama kita. Onik yang buka. Buka bukanya. Anak ini rasa itu. Anak yakinnya berupa. Ada mampu baca ini Arabi na site obu ni nanya e akona America Kristi ezgo mama wonyele anadini na site anadini na site ibu kwa bego bio mani ye belontra onye supa maloko oteku kwando so na ina pe kanje kana na tamblo bia na loka mana we kwa zulu no no kwa na mo na ba bigo iban dia mo yan dia go kia kai tu we da kai we na mente ma bigo da one yeah This is when we na bia Kedala mana di na site. Ima na di na site ogala nukwonu. Emi of the east biano kai kene. Amara mi yemele emi of the east. Emi afumo rekene mo. Anad na site. Anad na site. Emi abiano. O we yembe. Oni mana na ibo wande. Kedu ka o si aga n'ụbọchị taata? Ọ dịgoro ka ọ ya adị na ọnwa ya akwa nne. A ma sị ha jisie ike. Ihe mere eme emego.
anyị eje Ogbuefi ọnọ ka anyị gaba n'iru. Ọ ga nwoke bụ onye na-akwa nna ya tata gịnị na-adị na mma kedu ihe na Chineke n'isi ezinụlọ a ọfọ na-aga n'iru ka anyị si na ka agabaja n'iru n'ihe mere eme emego anyị eje Ogbuefi na nwere n'ihe ọzọ ọ ga-adịrị ha na mma. Amen. eziokwu na-agọgbu gị n'ọnụ kwa ịmụ ya ọ na-agọgbu gị n'ọnụ site maka nwanne mama gị ahụ oge ọbụla anyị gbapụ na-agọgbu gị n'ọnụ. You're welcome. You're welcome. Hey, ọ bụ ya mba mba bebi ahụ late. Onye ya late bịa n'oge. Yes, ebute m nke gị na-awụra onye a na-akwa bụ ezigbote ọgọ nwoke a ga-akpọrọ nwanne m nwaanyị ihe nwụchara ala ọhụrụ
I would be St. Charles Old Boys Association, 1997 to 2003. One of our escorts and also one of our members. Family and Papua. All nice of them. I use my father also. I also know people. As a balance. Now I never we can never I know no couple. Every support we ever need to go through this phase. St. Charles 2003 said we always be there to show him support and love. We have always been like brothers in secondary school and we will continue to be in eternity. So one night we go home, you don't know the person I know. Hello. Yes.
Anything my father died here, my father died here. Oh, with the Nachi, what I walk, I'm a rap. Oh, with the bring them. I feel good. I feel good. Then I'm not here. I'm all over the Namotia. Aha. Okay, dear me. Let it away. Federal government of Nigeria could not do Ghana about the form. Open money for your Ghana and the mother form. Obelu kita and their code ya bien. When you're gonna tap on there. Where they pick you one night, okay? Because if you take him, I put all the pick and I'm well back and pick you. Okay, I don't know my fight Jesus. I don't know if I'm on you. When you made it, then it was a syndicate. Right, take it off for someone not broken. Tonight, I know, didn't it? Nuburu na kwenye wadi ya nani. Wadi ya nani kwa nuna. Kwa nani na eba. Mwasungu kia hai wala amasi. Hai na wadi ya nani. Na mrubine sila ina. Lepo suna asi. Obiru wadana. Hai ya kia. Nana kwa wadi ya nani. Oya kai juwe dosu. Kai fu. Oya ruru. Mwende kwa aju baba kazu kwa na. Suna ya nasi. Dako suna ya nasi. Another one of us, another one, when they say, no, it's not a normal now by Jesus. The drive, Namadiana, the former man, Chineke, the girl of the lady, there's no doubt about it. Mine, I suppose, or do so almost with a man. Chineke, very other man there. Now, by Jesus Christ, was the one. Manya. Now, level of devices, to see back to the level of soon the budget when they never get a buy. 9 and a whole one. Over to the line of the town. Okay, I got a man to come to the Kalian. Only a simple Manetus and other Chilekiano, most of the Father, even when I wish you could everything good in life. Okay, Jesus Christ. I'm going to be
Makia Lai, Cletus, I'm not dealing with that. I'm not just making on the top. I thought to go try on car. Primary school. Yang tak kau kalau pun kaya kasih, mereka tahu. So ayi je wei malu umai. So ayi sekarang kata jadi ya. Di saya mau siap tu. So umai yang siap. Saya kau jauh tu. Betul nak. Kalau bayi saya mama kan dia jadi saya. So umai yang dia boleh jadi. So ayah wei ya. So sorry so. Sempre tá soco. Bring it down. If you don't know, no for no woman now. Bundio Alanake. I hear that I make I see me. Panyamana, you be gas. The liquor keep us. Witipu Makanodi. Device Abu Inquecorita. I am born also. Now, Manya Maiba. Now, so people know. The role I will play is that if there's any dispute, but I will not do as if maybe once the dispute is about to come, I have to make sure that I intervene. And any functions they are doing in the village, I have to make sure that I will attend this. And everything my father is in, both the meetings and the way he used to attend to the homeowners, I have to make sure that I'm there to replace him. Now, what I am going to do to continue my father's legacy is to make sure that I continue to connect with my cousins and my distant relations, and just make sure that we still gather together just like my father always made us do. Support, care, love, good contributions. That is what I am in. Forward. That has been my prayer, and I know that God will answer it. That God will move this family to a better height. I pray that God will protect them, guide them. They should fulfill their father's life desire for them, and they should emulate their father and live in peace. I'm grateful for their help, for their support. It's not been easy. Their prayers, they've been calling, and there are some coming for the burial. I wish them safe journey as they come, and as they're going
always excited that the Lord will be with them as they've been with us in the time of suffering and sorrow. Ziwanda chifu naona ba akwa Jehova